Igbo ndị ọma na-ege m ntị, ụtụtụ ọma nọ. Eke ọma, eke tata mara anyị mma. Eji m n'aka na unu pụtara ọfụma tata. Eji m n'aka na unu bọọlụ chi taa nke ọma. Ihe ọma meela anyị n'ụbọchị tata bụ Eke. Chieke wetara anyị ihe ọma, wetara anyị ogologo ndụ na arụ isi ike. Ọ nwere ihe m chọrọ ịkọwalụ n'ụbọchị tata, ihe dị n'afa. Ịgba afa. Ịgba afa dị oke mkpa na ndụ onye Igbo ọbụla. Onye ọbụla bụ onye Igbo, onye ọbụla ma na ya na-eme ihe ọdịnala. Usoro ndị Igbo, ndị gboo siri mee ya. Onye a ga na-ajụ ese n'afa. Afa dị nnukwu mkpa. Afa na-egbochi ọ bụrụ onye ihe ọjọọ na-achọ ịdakwasị. Ije n'afa, ịbụrụ onye na-ejete n'afa na-ajụta ese n'afa, ị ga-eji n'oge wee gbochie ya bụ ihe ọjọọ ọ ghara irute ebe ị nọ. Ị na-anya na ndụ gị fụ ka ihe si agalụ gị na ndụ gị, fụ na ihe ị na-afụ na ndụ gị abụrụ ihe kwesịrị ka ị na-afụ. Asa onye gboo, asa onye ọdịnala, ijee n'afa. Ụfọdụ na-afụta afa nọ ihe ọjọọ, ụfọdụ na-afụta na onye jere n'afọ ọ bụ na obido gị ime ihe ọjọọ. Ijee n'afa jụọ ese, gịnị na-eme gị? Afa a ịfụrụ ga-achọpụta ntọala ihe bụ nsogbu gị, chọpụta ihe ị ga-eme na nsogbu gị, ị nwere onwe gị, ihe bido dịrị gị mma. O nwere ike biznes ga na-agasasị, ihe ị na-eme na-adagata biznes ga na-agbada. Afa ga-achọpụta kọwalụ gị usoro ị ga-eji wee mee ka biznes gị bido dịba mma. Mgbe biznes gị bido gasaba ma ọ bụ na ị na-afụ ihe dị aṅaa na ndụ gị, bido gbaghalịba. O nwere ike ọ bụrụ onye ụwa gị debere n'ụsọ, o nwere ike bụrụ otu gị debere n'ụsọ na-agba gị ụgwọ. Ha ebido bikọsiba aka n'ihe nweta gị. Chi ụwa ga onye ụwa ga anụnwe ịgbakọtara azụ ide eneta anya, o bido bibe aka na biznes gị ebido ịda mba. Ihe dịrị gị mgbe a bụ ijee n'afa jụọ ese. Ọ bụrụ ibido chọba gịnị ka ị ga-eme ka ụfọdụ ọ na-adị ụfọdụ ọsịsọ. Ọdịnala na-atụ ka nkwụ, ọ na-atụ nwayọọ nwayọọ. Ụfọdụ ọ ga-adị ha ọsịsọ, ha sị gị nye anyị nke anyị ga-eji, kedu ihe anyị ga-atụnye na mmiri, success oil nke a. Ọ bụ na chi ga-adịrọ n'izu, success oil ahụ ama wọkụrụ gị. Dati soap, dati ihe anyị si ka itinye ite maọbụ ka ị na-eyuzu ka biznes ị gaba, ọ bụ na chi gị amara anya na ọ dịrọ n'izu, ọ ma wọkụrụ gị. Idebezie chi gị n'ụsọ, agụụ a na-agụ onye ụwa gị, ịchọbazie ihe ya bụ adịa to your business, sinye gị nke kwamkwam, sinye gị oil, sinye gị ncha, adịa ya ozugbo ka biznes ụgaba, ka chi ụwa gị nọzie n'ụsọ ka agụụ na-agụgbu ya. Chi ụwa gị ga-adala ihe niile ị na-etinye, ọ dali omee ya ọ daa ajịja, ọma lụrụ gị ọrụ. Jebe n'afa. Afa nwere ọsịsa nye ihe niile na-agabiga. Afa a ifuru bụ ihe ga-agwa gị gịnị na-eme gị. Nyanwa ga-edi gị root, ọ bụrụ enu. Ọdịnala enwere short, onwere kọnakọna way, onwere apịan way. Ọdịnala enwere short cut. Ị ga-esi na ntọala, si n'afa wee jụba gịnị na-eme na ndụ gị. Ije n'afa, ijiri uche gị bịa n'afa. Ọ bụrụ na ị na-akwado ije n'afa na ị chọrọ ije jụọ ese n'afa, ihe dịka echi ma nwanne echi, ijiri kịta iwere ọjị ịyọọ chi na ị chọrọ ije n'afa bụ onye dị ntu a. Ana ị chọrọ ije n'afa a, ya bịa n'afa a bịa kọwaa ihe bụ mkpa gị. Ejela n'afa jos ka njegodu na anụ m na onye a na-agba afa, ka nje ka mmalụ ka o si agba. Anụ m na onye a na-agba afa, ka njeli ka njefu ihe ọ na-eme. Ije ebe ahụ afa ga na-adagata afa ga ama nchịkọta. Mana ọ bụ na ịkwado chi gị n'oge niile ejekwa afa n'ihe ịchọ bụ ilu ka mkpa gị, ihe iji maka ya bịa ka ọ pụta n'afa a, mmụọ ga-achịkọta ọnụ gị na mmụọ so gị na ezigbo ezuso gị egwere bịa n'afa. Ife ya na-agba afa ga na-apụta. Afa ịfụrụ dị mkpa. Ọ ya bụ ọdịnala gboo ya ka ndị gboo mebere wee dị ndụ ka nka. Mana kịta ya ga-achọzi ịma afa, ihe anyị chọrọ bụ fast. Ị nwere ike ihe ya bịa mee biznes m na-ada. Ana m enwe okwu na my relationship, ana m enwe okwu na my marriage. Kedu ihe mma bụ mme ya ka ọ dị mma, kedu ihe mma bụ mme ka nkechi onye a ma ọ ka njide onye a. Ọ ma nwa isi, ọ bụrụ onye ọbụla ka ị ga-ejide. Chi abụ otu ya ka ndị ọdịnala ji wee nwee ihe a na-akpọ afa. Afa ka a ga-eji malụ ọlụ alụ ọlụ gị ọ ga-aga, alụ ọlụ onye ọ ga-aga. Ihe ahụ alụrụ gị gara nwere onye a ga-alụrụ ya, ọ ma ngarị ya. Ọ ya ka eji si gị na afa dị mkpa.
afa ka ị ga-agba wee chọpụta ntọala na ihe na-eme gị na ihe ị ga-eme. ị nwere ike ị na-enwe uke ije na-achọ ọyị na ị ga-atụ ị na mmiri ma ọ bụ ị ga-echi na arụ ka uke pụọ. Uke ama mpụ, ị ga-ebu ụzọ je n'afọ mana ihe mere uke ji eso gị. Uke anọkọtara sobe gị. Uke ọma nnọkọta onwere ihe emekọta kịta uke jos nọ si n'elu si na so gị. Enwere ihe budata uke na-eso gị jee n'afa. Ị na-achọkọta nwe ihe ọ ya bụ ka ite ma ọ bụ ka itinye ka ọ ga-abụ ime ka ihe ahụ kwụsị ọma nkwụsị. Chi ga-ama nọ n'ụsọ, chi ga-anọ na-agagharị agụ a na-agụ ya, inyere ya ọnọdụ, inyere ya nri. Ị na-achọkọta wee ọdịnala bụ nwayọọ nwayọọ ka o ji atụlite. Afa dị mkpa. Ihe ọ fụrụ ya bụrụ na-eme gị, ihe ọ fụrụ ya bụrụ ka ị na-agabiga, jee jụọ ese n'afa. Onye na-eje n'afa ada anwụgbuo. Afa ka ị ga-esi mara ihe a na-eme gị kedu ọsịsa ya. Enwere ihe ndị ichie maọbụ ndị mbụ kwuru nọọ ihe ị ga-eme dị mma, iso onye bụ usoro imecha anyị fụ ya arụ ajọ ogo dị mma. Chi onye adịrọ n'izu ihe ada eme ya. Chọba ụzọ gị n'afa. Ọ ya bụ ihe ndị gboo mebelụ ya ka ha mebelụ ndụ dịrị ha. Ọnwụ ike adịrọ den ọ bụrụzi ihe a na-eme kịta. Ozi ịgharị aka ejewu n'afa ama oke ụtọ na ana ntọ na ana buteziri ọnwụ ike akarịa. Ife isi akpụrụ jọ isi kpọọ m isi akpụrụ kilibat nye m ihe onye a mere ọ garịa nye m ya ka ọ gaalụ m. Gị na chi ya bụrụ ofu. O nwere onye chi ya n'isi onwe ihe chi gị n'idebe bụ nye ya nri nye ọnọdụ ka ya tifolu gị ụzọ. Onwe ndị chi ha bụ odogwu n'isi onwe ha. Chi ga-enidoro ụmụ ka ị bịanyere bịa aka. Chi ga-enidoro bịa ka ịbịa tinyebeli ya nke a tinyebeli ya nke a. Ihe chi gị chọrọ bụ nye ya nri nye ya ọnọdụ recognize ya o meelu gị ihe ahụ ị na-agbagharịsị nsị na-achọ. O meelu gị ihe ahụ ị na-agbagharịsị na-achọ. Afa dị mkpa. Ihe ọbụla ị na-agabiga jebe n'afa. Ya gaziela onye ọbụla n'ụbọchị tata bụ ụbọchị eke. Ihe ọma meelụ gị, ọpụpụ gị na mbata gị, ndị ichie ezumezu agwụ ndị mbụ na ndị egede ya gọzie akara aka gị. Ya gaziela onye ọbụla ka emesịa.